Yeah, ndị Mkpurummiri factory abost gwobe ibe abụ na Asaba in collaboration with ndị Mexico na ndị be anyị ọ ya anụ ụdị ya discover factory ebe a na-alụ ihe a na Asaba so ndị anaghị bụrụ kịta bụ ndị aka ji enwekwara ndị ọzọ abọs kwara na nka ndị alụrụ ana mmadụ dị ndị bunatara ibe a na nka kwanne ekwu ndị na nka ndị Awụsa nọ n'ala Igbo hapụchakwa na obodo chụtachaziri ego ndị ahụ ndị iberibe ibe anyị hụrụ ndị agụata eziokwu ka m na-agwa gị mmadụ dị ndị wee vunata ihe a na nka ọ na-arụ Mkpurummiri akwụkwọ ahụ ha bie na ka a na-achụkwa ego a na-achụ ọkwa ibe niile a na-egbodo ọkwa n'ụwa ka o bịara onweghị onye nwụrụnụ asị na ovu nke ọ lụrụ were arụzi ụmụ ihe niile awụrụ rọbish mmadụ dị ndị na-eku ụmụ onye Igbo bunata factory ihe a na nka ọ dị egwu ọ ya anụ ụdị ahụ because na NDA nke a wazikwe anaghị ejikwe bribe fine mana ọ bụrụ na nke a na-enye apara edugo ha dengohiala ọ dị egwu ego ụwa ike gwụkwara agbago pichọwa ebe anụwa ejiwe ejiwe niile a ejiwe eji ọ dị egwu ike gwụrụ na-eme